So Umuada is dissolved and banned. Everybody that is having anything to deal with anybody called Umuada, you are on your own from tonight. We must remain focused. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe ị nọ ugbu a bụ na sim.ch asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwa gere akụkọ nke anyị ji wee bịa taa. Onye isi ndị otu Biafra Republic Government in Exile bụ Maazị Simon Ekpa agwala ndị na-eso ụzọ ya wee sị na bido ugbu a gawa n'iru na ha achọghịzi mmekọ ha na ndị otu ọbụla ama dịka otu Umuada Biafra na ya bụ nnwere onwe Biafra nke ha na-achọ. O kwuru nke a site n'otu ihe onyonyo nke o zipụtara n'ọba ozi efere mba ụwa ya bụ ebe ọ nọrọ gwa ha okwu wee sị na abịa na gọọmenti ya na ọnụọgụgụ ụmụ nwaanyị ya na ha na-arụ ọrụ karịrị ọnụọgụgụ ụmụ nwoke nọ ebe ahụ. Ya mere na abịa n'ihe ọbụla gbasara okwu ekwesịrị ka ụmụ nwaanyị kwuo maọbụ ọrụ ọbụla bụ ụmụ nwaanyị kwesịrị ịrụ ya na ya bụ nnwere onwe Biafra nke ha na-achọ, na ha enweela ọnụọgụgụ ụmụ nwaanyị zuru oke bụ ndị ga-arụ ya bụ ọrụ. Ya mere na ha achọghịzi mmekọ ha na otu ọbụla ama dịka Umuada Biafra, ma ndị nọ na mba Amerịka ma ndị nọ na mpaghara ụwa ndị ọzọ. A sịla na Solex sị kama lere onyonyo ya. Those who have served this particular purpose for a very long time has done a very good job. And for that reason, from this evening, I am announcing to the Biafra people that anybody, any group called Umuada, whether it is Umuada worldwide or whether it is Umuada in America or whether it is Umuada in autopilot or everything Umuada, as far as this government is concerned, has been dissolved. There is nothing like Umuada going forward. And do not listen to anybody who parade herself or who parade him or herself as Umuada or supporter of Umuada. It doesn't exist in this government. We have every woman serving in this particular government in the cabinet of Biafra government in exile. The number of women in the cabinet outnumber the number of men. Nobody is going to form anything outside this government. Everybody is within the cabinet of government. So Umuada is dissolved and banned. Everybody that is having anything to deal with anybody called Umuada, you are on your own from tonight. We must remain focused. Any slightest distraction will cut you off. And it is not now that we have gone this far that we're going to create any room for anybody to sabotage this struggle. They never born you. So from tonight, if you have anything to do with anything called Umuada, distance yourself from them. Otherwise, you are going to form your own and do whatever you want to do. We're not against anybody doing whatever they want to do. But once you are part of this Biafra government in exile, there is nothing like Umuada from tonight. Ọkụikirichala ya bụ ihe onyonyo. Onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m, ị marala netu anyị si eme ya. Deere ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso ebere anyị esonye. Ekelekwa gị onye asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Keta bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na aka mmere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwa tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.